Yes. Hello? Senator Ngige. Yes. I also saw somebody looking like our former governor, Governor P2P, our hopeful president. And once again, we welcome the Executive Governor of Anambra State and his dear wife, our own sister, and all those here present, the men and women of consecrated life, the Mother General of Okeke'S sisters, and our many sisters. Yes, there are two priests who came over from ask you, I was in prison and you visited me. And you'll be asking, when did you go to prison and I visited you? And he will tell you, the time you did it for the least of your brothers and sisters, you have done it for me. I pray that the mercy of the Lord will accompany you. That the mercy of the Lord will visit each and every one of you at your points of need. May the love and compassion of God come down upon you in abundance for this act you have shown through Christ our Lord.
In this Mass, we give thanks to God. We thank Him for the gift of life. We thank Him for His uncountable favors. And we pray with our brothers and for them, our brothers and sisters who are here at this correctional center, that the Lord will visit them, that the blessings of God will be their Lord, through Christ our Lord. We include other private intentions, especially but not limited, praying for our state so that it will be a model state where brotherly love is shown and where good administration will excel through Christ our Lord. We include other good intentions in our hearts. The bishop, every fan of the land apostle, fan for Lutu Ikafu, fan when he care for one wefa, more boostana can do Chukwuma Dunyelu. Inye otu ike nwa na abịa ndị amụgolo ọzọ Senatorial nọ nye nke mmụọ nsọ. Ọ bụ ezie na ọbịa nke mmụọ nsọ ọ bụrụ ozi ọbarakata asụsụ ka eji amata ya n'oge dị ugbu a. N'okwukwe anyị na-akụziri anyị na anyị nwa bụ ndị nwere otu okwukwe na otu ọgwụgwọ na-anata n'ụzọ anaghị afụ anya onye enu a na-esi na ya ekesa amara n'ime obi anyị iji wee fụ n'ịdịkọ n'otu na ịdị asọ na bụ onye n'ime nzukọ. Ndị mfụrụ n'anya onyinye nke mmụọ nsọ site na baptizim dị nwenu Kristi natara n'aka Jọn, ọ pụrụ ịgbasa ozi ọma ka o wee mụnye ọkụ nke otu mmụọ nsọ afọ n'elu ụwa. Ya bụ unu nwa ndị natagoro baptizim, unu ga-anata ugbu a ike nke mmụọ nsọ. A ga-emezụ unu akara nke obe n'egedege iru. O tosiri etosi na unu ga-agba akaebe maka afụfụ na mbilite n'ọnwụ nke dị nwe na Jesu Kristi n'ime ụwa niile. Ka omume unu na-agbasa dịka isi ọma nke na-egosipụta Kristi dịka etu onye apọstụl si okwu ya. Ka ndị nke Chineke niile na-esi na-arụ ya dị omimi, arụ ya bụ ụka bụ ife omimi, wee na-anata amala dị iche iche ya bụ mmụọ nsọ na-ekesa maka nkwalite nke arụ Kristi, maka ịdịkọ n'otu ya na maka ịfụnanya. Bụrụnụ ndị nwere ndụ nke nzukọ ọnụnwa. Site na ndụ mmụọ nsọ ga-enye unu mụta na ịgbara ndị ọzọ odibo dịka Kristi onye bịara ọ bụrụ ka efebe ya kama na oge ofebe ndị ọzọ. Kịta tupu unu anata mmụọ nsọ, lota na okwukwe nke unu kwupụtara mgbe e mere unu baptizim, mgbe e tinyere unu mmiri Chukwu, ma ọ bụ ya bụ okwukwe nke nne na nna na ndị ụmụ unu na baptizim kwupụtara afọ unu n'ime ụlọ ụka maka ifi na mgbe afọ unu n'aka na okwubere okwu. Kịta unu kwubegoro okwu, onye ọbụla ga-ekwuru onwe ya. Kịta onye ọbụla ga-akwụrụzi ọtọ, ma ndị nọ n'ilo, ma ndị nọ n'ụlọ, ma ndị nọ na sel. Ọ bụrụ na ị chọọ ịnata ngọzi dị pụrụ iche nke Chineke ga-enye onye ọbụla n'ime anyị, ji okwukwe wee kwado gbasa obi ya, ekwụrụ ọtọ ka anyị jụ ekwensu, ji otutu na nlafie niile. Pastoral visit. Kedu ife ọ bụ? Pastoral visit izizi nke mbụ na mbụ nke a gụtara n'akwụkwọ nsọ bụ na Book of Exodus chapter 3. Mgbe Chineke site n'igwe wee gwa Moses, I've seen the sufferings of my people, I've heard their cries, therefore I will come to liberate them from their sufferings, from the yoke of slavery. Chineke si na ya ga-abịa bịakwute ndị nke ọ Chineke ịbịakwute ndị nke bụ pastoral visit, mana o jiri ọbịa bịa osi Moses gafee pụta ịtụ ekwensu. Ya bụ onye ọbụla ji obie kwupụta ife ndị a ga-anata ngọzi. O nwere onye bịara ebe a ga-agba aka ngọzi wee na. Ka anyị malite ajụjụ n'ụwa. Ụmụnne m, unu ajụgo ekwensu na ọrụ ya niile na otite na nlafie niile? Ajụgo m ya. Unu kwere na Chineke nna onye pụrụ ife niile ekele n'igwe na ala? Ekwere. Unu kwere na Jesu Kristi Jizọs Kraịst
otu nwa Chineke dị nwe n'anya onye amụrụ na Virgin Maria ọta afọ enye si n'ọnwụ bilite wee nọdụ n'aka nne nna unu kwere ekwere unu kwere na mmụọ nsọ dị nwere na-enye ndụ onye ga-enye unu n'ụzọ pụrụ iche n'ụbọchị tata unu ọnata ya dịka etu ndị apọstọl si wee nata Anambra Pentikọst unu kwere na mmụọ nsọ ka ekwere unu kwere na nzukọ nsọ Katọlik na mmekọ nke ndị nsọ na mgbalụ nke njọ na emelitere ọnwụ nke arụ na aṅụrị ndụ ebe ebe unu kwere ekwere. nke a bụ okwukwe anyị, nke a bụ okwukwe nke nzukọ anyị ji aṅụrị na ume anyị na-ekwupụta ya na Kristi Jesu dị nwe n'anyị. Amen. Kịta onye ọbụla bụ isi ka o kpee ekpere nke aka mkpa n'ime obi ya. Ndị a ga-ede ike n'okwukwe n'ụzọ pụrụ iche ga-anata confirmation ga-esi ekpula anyị niile ndị ọzọ ga-akwụrụ ọtọ. Ndị na-ese foto no more movement, ọ bụrụ na ị chọrọ ịnata ngọzi a ije outside anatasịa iji akwa o. Ugbu a nna Archbishop ga-akwụsị ọtọ gbasaa aka ya na abụọ n'isi anyị niile na ndị a ga-edike n'okwukwe. Onye nwe anyị nọnyere unu. Chineke pụrụ ime ife niile nna dị nwe Jesu Kristi, ọ bụ gị nwa bụ onye mụpụrụ ụmụ obodo ndị ọzọ site na mmiri na mmụọ nsọ nke baptizim iwee zọpụta fana. Nna biko ugbu a rụnyere mefa mmụọ nsọ onye ntasi obi, ife na nghọta ka amamife na nghọta, nyefe mmụọ nke alụ na ike, nyefe mmụọ nke ọmụma na obi dị asọ. Biko nna tinye n'ime uju mmụọ nke ebu gị fe ndị aka ji umeanị ayọ site na Kristi bụ dị nwe n'anyị. Michael
et adventus salvatoris nostri, Iesu Christi. Pax Domini sit semper vobiscum. Offerte vobis pacem. room nọchiteja room n'afa gị n'ime ya ada ebe a na-anọsi ya na-anọ n'afa mụ na gị maka na ọmụ bụ onye isi ndị nga enye ka isi akpọba m ngụwa papa anyị ga-egbu ụnụ afọ na ikpe ile nọ rinne anyị na-ekele gị anyị dị happy na-ebịa nke a bụ nke izu ị na-abịa ka iji bụrụ gọvanọ na ya ada anyị ebe a anyị kelekwa gị nne maka ife ị na-emela anyị anyị ma na sometime ago last year idekere ụmụnne anyị nọ na Ekwutọbịa prison iji enetaba sometime last year after your swearing in birthday gị last year ijebe nke Ọka ijebe nke Amọbịa ijebe nke Amọbịa solo ha mee birthday ụdị ife nna ya bishọp na-eme imebogogoro onwe gị ọmalụ mmadụ nne daalụrụ nne anyị ri oge afọ etizie ngaji anyị na-akpa na-eche na etinye ngaji anyị na-akpa na-asị na gọvanọ ya abịa nke anyị gọvanọ ya abịa nke anyị a na-atụ anya ma mgbe anyị nwetara ozi ndị na-abịa taa anyị akpọọ traụza kpọọ nika anyị sị mba anyị eji obi anyị nabata gị tata Your Excellency Your Highly nnọọ rinne ka anyị kụọ ya aka ka anyị kụọ ya aka so anyị na-ekele gị Your Excellency anyị kelekwalụ gị ọmarịcha ọrụ ị na-alụ ndị agbata obi anyị ebe a ndị akpaka ịbazi akpa aka telefon ụzọ ha amakazi ọkasị His Excellency daalụ ịma na agbata obi onye bụ nwanne ya agbata obi bụ nwanne anyị na ha bụ nwanne ngọzi anyị eruga ha aka anyị na-enekwa na obere oge ka ngọzi arụkwa anyị nwere nwe anyị aka n'aha Jizọs maka agbata obi anyị na-enwere ha aṅụrị ụbọchị ha nwesịkwa nwere anyị aṅụrị maka abịa kịta ha na-amụ anyị amụ ha mụsị anyị amụ dịka ngọzi atọsị na beva mata anyị elu gafee na beva anyị na-ekele gị daalụ na-enekwa anya ma mbuze na-emegasị ebe ụfọdụ gasị ị na-agba n'ejisi ike ị na-agba na Your Excellency daalụ anyị na-ekenekwa ha Excellency ọmarịcha nwunye gị so gị wee bịa Dr. Mrs. Nonyelum Francis Soludo daalụ Excellency you're welcome nnọọ rinne you're welcome thank you so much anyị na-anabatakwa our own speaker of Anambra State House of Assembly in the person of Right Honorable Somto Udeze. I forgot. Fela ayaka. We also want to recognize in a special way a senator representing Anambra Central Senatorial District in the person of Chief Dr. Victor Umeh or Madike. No. I forgive. We also want to recognize Honorable Tony Nwoye, Senator representing Anambra North Senatorial District. I make a name. Now, we want to recognize in a special way one of our own as well here. We have a member here,
ihe njirapịa bụ ka nkọwa ya ọfụma maka ọ dị ka onwe na-azụ ebe eni onwe na-azụ mgbada ebe eni agbasacha masị eje ebe a mma agwụ na ebe sel ya dị and former governor Anambra State, His Excellency Dr. Chris Nwabueze Ngige. No. Okay, una afugani eno. Abraze mu abu una afugani. Ndị ya dị m ya, onwe room enwe na mgbada ebe eni. I na asị gị no. Your Excellency, welcome. Daalụ for ọmarịcha ọrụ elu. Ịma asị ebe gị dị na mgbada. Na ebe eni ka ọ dị. Agbataza gị taa ejebe sel afọ ka ama ma ndị a edo ogwu ọchọsị si anyị na-anọrọ ya. Thank you. And another in a special way, the national chairman of All Progressive. You guys are blocking the government. You're blocking the governor. Sorry, just keep short. This is an award that grants by the Controller General of Correctional, an award as the first recipient and the only recipient so far of the award of the Grand Patron of inmates in custody in Nigeria. This award is not just in recognition of the award for inmates and the execution of various philanthropic projects for inmates in Onitsha County, but in Nigeria as a whole. This award, Their Grace, gives you the permission to visit any custodial facility, not just in Onitsha and Anambra State alone, but in custodial centers throughout the Federation to continue with their work. So today, the 20th day of October 2023, on your birthday, on your 70th birthday, receive this honor from me on behalf of the Controller General of Correctional. Thank you so much. Also, another plaque, a personal plaque from the Controller General in recognition of your wonderful work, sir. Please receive this. Not before you recognize and that be an Ankevandio way. Ndio boy. On the other. Aha. When a good student is a serious student, and he can learn at a very short time, no matter the distractions and the circumstances. He has shown himself an excellent student, a very serious student for that matter. I will appreciate that only a humble man can learn something good from others. Somebody who is not humble cannot learn anything from others. Rather, the person may become irritated or even jealous. But he has mentioned it repeatedly, that the good things he has seen, he has learned, and he is applying. Can you kelekele Chineke n'isi ka aka anyị aka? Ife ndị okwugasị na-eme anyị na-ekele Chineke n'isi. Ekpere anyị bụ ka o mere ife ọma ndị afọ na-aga n'iru ka Chineke na-enye ike na-enye amara. Ife ndị ọzọ okwukwe ọ ga-eme anyị na-enyekwa nkwado. Sọrọ obere ife ndị etinye bụ onye na-agwụgwọ ọgwụ oge anya ada etinyekwa ose. You don't weaken the strong in order to empower the weak. Now the public schools, even though they are more formal, ọtụtụ ezigbo ndị nkụzi dị ya, ịma mkpefu ezigbo ndị nkụzi dị na church schools ka ị wee tinye na public schools. In that way, you lose the church schools and you lose the public schools.
What makes the ecclesiastical school strong is not the structure, it's not the edifice, it is the management. The soul of administration is management. Get all the best teachers, put them in public schools. If there is no management, they'll be worse. They use their intelligence to do worse things. Ya bụ ka uche gị dịkwa ya ife njikwa ebe a maka ndị na-agbalụ gị izu a na-akpọ njafu. Because those of us who home branch, we are here for Anambra State. We want the best for Anambra State. Iwe gbage kịta na London, inwe ụlọ ya. Iwe ebe m nọrụkwa Onitsha, ini m dị ebe a, ụlọ m dị ebe a. Even though I can go to America and live, I will never do that. If I do that, I will no more be the Archbishop of Onitsha. So what we want is the best for our people. All the accolades we are winning now, they are coming from our schools. From our schools, Anambra has struck the limelight again. And we want Anambra to strike the limelight not only in schools, but in all the sectors. And we cannot do that if we destroy the schools. Now, the Makandi Nacho, Treasure Sa, FIC, Ejo Malese, we can determine the church schools. Ejo California, we first can determine the church schools. Ejo Delaware, we first can determine the church schools. Anambra has been winning first, even in Nwoye and Lepo. Since the last 10 years. But the public schools have never won anything. But if I get mad, take the best place, put them there, but put the management. Without the management, others are not sure. Your Excellency, you can quote me, I'm old enough to be quoted. If there is no management in the public schools, they can never be good. The time we need around for a gun for a go, one from this boom, one now 12 good people. Peter and Noah, if there is nobody to manage, then there is no institution. Okay, thank you. Okay, we are addressing it. Good. But I'm not careful. We want the best in Anambra State, and we don't want it in futuro. We don't want it in 1,000 years coming. We want it now and tomorrow. Yes. And it is achievable. If we can dream it, we can make it happen. If a little boy shall not let you know. Amen. I don't believe that. Every birthday, I have a cake. Onye gbapụ oroma gịnị ọlacha oroma mana anyị ba n'ime yard wee chọpụta na ụfọdụ enwerozi bed faji alarụ and wee gota beds for 100 people gotakwa mattresses 100 na-abụ all demonstrations they are complete. Everyone knows Panina Navatana Tata. The dancing MSC Fanya MSC managers Valentine Warano Olito the city. We are getting the bunk 50 bunks with 100 beds and 100 new mattresses. Yes. And we, without the teach proper against Wedabuna, without toilet soap against Wedabuna, without laundry soap against Wedabuna, without powdered soap
ndị ga-efe arụ Township oge izu onye ọbụla. Anyị si 10 bags of rice bụ ofu efi wee sie ya, ma within a week ekwu na onye anọrọ n'obi ndị obi asịkwa ebe ọbụfa ka ọ nọ n'osi n'ife na-ewu ewu na na-agba Krismas the same day na nnobi ma nnọkwa ma Igbo Ukwu ma Nnewi na-aga na-agba ndị Krismas a ndị agbasịa tata next week ndị ọzọ gba ya bụ n'agbanyeghị na anyị bụ one life cow wee si this 10 bags of rice anyị na-akpụta one life cow tomorrow anọpụghị ebe a bụ onye n'ime ebe a wee ihe eme n'ụlọ ngwongwo ka ụmụ mmanụ eke si kie wee solusie siri wee kee. Anyị gotazi silvers nwekwa onye donetiri anyị silvers bedroom silvers ka olu onye ọbụla afọ na ụfọdụ na-agba ụkwụ nkịtị maka ịkpọ ọkụ n'okwute. Anyị weta biskits ga-ezu onye ọbụla. O nwekwa onye nyere anyị biskits etinye oge ezu onye ọbụla ndị ga-eke eke enyi ọfụma. Enwezi mopping sticks a ga-eji na-eficha anya bụ cells ka ọ dị mma ka ọ dị clean always. Enwere ụmụ kirikiri ndị ọzọ si mgbe anyị kwuru na anyị na-abịa ọtụtụ ndị wetakwa ọsọ enyemaka. Nwunye gọvanọ butere keeki nke a dị n'aka akpa m. Anyị na-ebute n'ụlọ nke mmepụ keeki a maka anyị chọrọ ka onye ọbụla taa anya birthday keeki. Oge ezu onye ọbụla a ga-ebe ihe efu na onye ọbụla 1,100 na onye ọbụla weta dị special cake. Enweziri ụlọ obere ife ndị ọzọ si mana a ga-ekesịkwa omeri ọbụla. Efe anyị na-arụ ụlọ bụ make the best use of this time. Let it be your time of reformation, transformation, and newness. You are still our brothers. Using the words of St. Paul from Philippians, we want you to be happy. Again, what we want is your happiness. All the way mother. Good in the Bible. Good. I like a little more than tupu edebe na the new skill acquisition center. I got no governor na venerable na ụfọdụ ndị fada ụtọ na His Excellency the Minister ka ọ bịa ka anyị bụ keeki a ebe keeki a na-ekezie mmadụ niile. Anyị nwa edezie ego ekpere na skill acquisition. Ọ bụrụ na mgbasazia unu ụzọ nke a jee na that skill acquisition fụ ka ọ dị mmadụ ife nwa a na-ekwu ụlọ ụlọ nọsa a na-asị ka ebe ọ dị na azụ ụlọ ọmakwa. At the end of this wall from outside you see the skill acquisition. Mana esi n'ime ebe ababịa emere n'ọnụ ụzọ nke afọ ụzọ maka ndị ya abịa onye agapụtara uru emere nsogbu mmadụ emebere ọdị obere ka e wee nsọ ndị bata anụ mmanụ ndị na-abalị na ndị na-apụ. Ya bụ anyị na gọvanọ na ndị fani anyị ga-esi ebe a jee wee fụ ọbụ ụlọ na-ekpere na ya. Anyị na-ekelekwa ndị igwe ọbịada olukwu anyị wee bụ okeke a. Good. N'apụtazini ka anyị kpee ekpere mmechi mas ka anyị debezie ka anyị apụtara pụtara. Biko anyị You can see from there. Okay. At the count of 3.
We're going to do it. Build our own correctional service. We are going to have a Anambra State. Main support with the governor in Masalo schools. So the Spirit. We are happy to hand over as we in partnership with the federal government hereby commission this skill acquisition center built by the Catholic Archdiocese of Onitsha through me and my friends. I see the opportunity to thank my many friends, some of them from outside the country, who contributed to this project. And my many friends inside this country, some of them are right here. They donated in millions, some in thousands, according to their means, to see that this is done without leaving anybody or collecting money from the poor. Today it is finished. We decided also to do some landscaping so that when they come here, they will not be looking at any bush. They can take a priestly walk, a royal walk around the gardens in the compound. We want them to be transformed
and come out great men and women who will be a blessing to the society. Therefore, in the name of Father Almighty, the Blessed Trinity, Father, Son, and the Holy Spirit, and with special respect to our governments, our servants at the state and the nation, and in special recognition of my many friends and benefactors, I hereby pray God to open this facility and make it a blessing to all those who will ever make use of it through Christ our Lord. Yeah. Round of applause, please. Round of applause. Round of applause. There is something. Terrorism session. This is the terrorism session. We have heard some machines will not but a little machines are normal. So some of them can learn to be members. Person to learn. Okay. Okay. At the count of 3. Yeah. 1, 2, 3. Thank you. Thank you. That's of Onitsha. And in the name of all the men and women of goodwill who helped me to construct this facility, I hereby hand you over the keys as you represent the federal government. May God bless you. May God bless this facility. May it be of tremendous use for the inmates. And may it be a blessing to all those who will ever come into it through Christ our Lord. This finally is to donate enough solar to facilitate the functions here. Please, distinguished. Your Grace, Archbishop of Onitsha, Your Grace, our visiting Monsieur, Your Excellency, the Governor of Life, distinguished senators, members of the laity, Council of Onitsha, who are here, distinguished ladies and gentlemen, and I want to today, the 20th day of call the tape to declare this director house and directors situated there for the inmates of Onitsha Correctional Center. In doing so, we do so that they can use the light from it to read, to do other things that will better their life, so that they will be better persons when they graduate from this center. And as we do so, we also ask the Almighty God to touch their hearts so that they become better citizens for the development of the country, Nigeria. We
Thank you, Excellency. Please, Your Grace, please, in memorial of this activity today, just you have to plant a tree for us here in this Skill Acquisition Center, just for a modern Skill Acquisition Center. To the glory of God, I now plant this tree. In the name of the Father, the Son, and the Holy Spirit. Amen. Thank you, Your Grace. Thank you, Your Grace. I want to thank every one of us. Thank you, Your Excellencies. Onye ka anyị fụrụ ihe n'obi ife onye nwere ife nyere ọmụme nwere ife gbagharị ebe unu ji obi ọma bịa ebe anụnwa ịmanyere oke nga anyị bụ Chineke dị n'aka gọzie unu nna na nwa na mmụọ nsọ udo dịrị unu daalụnụ ụkwụ ọjọọ ma unu ma nke mmụọ ma nke mmadụ unu na afọ Jizọs. Yes. And healthy living, love that. Yeah, mommy. Thank you for interview.